ụtụtụ Ebuka Obi, abani Ebuka Obi, efife Ebuka Obi, Reverend Fada Mbaka this, prophet Chukwuka dibia. Onye nke a just wepụte no time ya. Wepụte no time ya na stage ndị mmadụ with about Fada Mbaka and Ebuka Obi. Ọhaneze ndị Igbo ekenekwa m unu ọzọ ebe ọ bụ na nene m udo dịlị gị biko na akwụkwọ ka m ka nsi ekwu ndụ azụ ndụ mmiri ọhịa ji wee bịa bụ ọganihu Igbo ebe ọ bụ na nene m asị biko kaba arụ na share video anyị na subscribe na channel aka bakwa na arụ na follow kwa na Facebook aka bụkwa Igbo Channel TV na Facebook follow kwa na na da play onwekwa na ihe ọzọkwa dịkwa na mkpa anyị na-ewetekazi ebe ahụ nwechi okwu dị anya ya baita iche ọnụ na ya na bụ okwu na ha bata na YouTube nke ha bụ for Facebook biko na nwere ịbụla onye ihe ọma na-adị mma biko kaba arụ na video share ya ọfụma maka na this guy kịta abịago bịa dọ ndị mmadụ aka na ntị sị ha na Evangelist Ebuka Obi aka na Fada Mbaka ọrịa ha mere unu onweghị ha mere unu. I know like this country everybody nwere freedom of worship, everybody nwere ihe ọbụla ọ chọrọ ife itonite si no mmiri ka ịchọ ife je efewe mmiri gị bụla eze nwaanyị bụla eze mmiri bụla papa mmiri mewe nke gị ịbụla onye na-efe aja mewe nke gị ịbụla ndị na-efe anyanwụ mebe nke gị mana pause m every time okpuru Evangelist Ebuka Obi n'ọnụ ever since enyecha nwoke ahụ 1 billion naira na-agbụghọ n'ọsọ ọsọ dị only money a contribute which means unu gbakọzi ego niile na-abata na Zion unu ya akwụ n'ụdọ hapụnụ ya aka hapụnụ Fada Mbaka aka na onwe ha mere unu all the spirit of antichrist na-emove within the people unu don't know ma ihu na-eme while at the end of the day you guys don't know what you are doing. Ibụla onye ihe ọma na amasị biko na video anụnwa nene ya maka na this girl kwukatala okwu na-asị na ụdị ndị anụnwa ha aka nụkwa na Igbo anyị ọ ndị ihe ọma na-amasị bụ ụdị ndị this girl bụ ụbụrụ ndị ọma ndị afọ ihe ọma ekpudi ihu na anọ every time ahụ ụfụ a na-afụ mmadụ ife na mmadụ ibe gị na-aga n'ihu idono mmadụ niile na-eti ya aka n'ihe ọjọọ in order to succeed. Ọ bụrụ mmadụ niile Bible says that the gift of God maketh one rich and added no sorrow. So Chukwunna can make somebody to be rich without sorrow attached to it. And then I say Evangelist Ebuka no nwaanyị ọ bụghị mmadụ niile no nwaanyị na Bible. Elijah anụghị nwaanyị, Moses anụghị nwaanyị, Paul anụghị nwaanyị, Seguba ha ka nkụ. So ọ bụghị mmadụ niile ya anụ nwaanyị. So unu kwudebe ihe niile likewise ụmụ nwaanyị ọ bụghị ụmụ nwaanyị niile ya anụ di. So onye ọbụla Chukwunna wepụta ka ọlụ ụlọ you guys should leave that person alone ka o mee chi anya na chi so wee bịa. Nenekana video this girl mena ana chata azụ. Ụmụnne m ekele m unu ya ma onye ukwu ma onye nta mma kedu ka unu melo asị m ka nkọma meela anyị ncha niile biko ebe ọbụla ị nọ na-anụ unu m ikiricha ihe onyonyo a metụ m aka na share button gị kesara m video ama m na ụfọdụ n'ime unu ga-asị nke nwaanyị zabutekwala Ebuka Obi na Reverend Fada Ejike Mbaka. Yes, o nwe ihe nchi ukwu na ọkwa ịma na ụwa anyị nọ n'ime ya ụwa nke anyị nọ n'ime ya kịta ụwa anyị nọ n'ime ya o nwe ihe ị ga-aghọta onye ọbụla kwesịrị ịnọ on his or her lane. Ihe ahụ i believe shie ike nke ahụ mwa believe hapụ m ka m believe onye believe dịka believe shigodi ike ke ihe na-achị ikwu last time ọ bụrụ unu cheta unu ga-echeta mgbe ọsị nsi that na Fada Mbaka bụ the only man of God enwe na Nigeria for now. Ima mgbe ekwu man of God, I know that for sure God called many of them. But when they answered that call that God called them, ha wee jiri mpụ na aghụghọ wee mebicha ihe ọma niile Chineke ji maka wee kpọọ ha. Chukwu gbọrọ ha ha wee bido mpụ na aghụghọ n'ụlọ ụka. Chineke wee napụcha ha ncha niile onyinye ahụ o nyere ha. Yes, mụ na gị na-abụ ma nke bụ eziokwu n'ụbọchị taa.
asị na osisi dị mma, osisi chala acha ka ọla na-ata okwute ka ha wee nwee ike wụọlụ. This issue of Ebuka Obi, Evangelist Ebuka Obi, Reverend Father Ejike Mbaka, it has been lingering like ọ na-aga. Eze nwaanyị nka shebo shonupụta ekpu, eze nwoke nka shebo shonupụta ekpu. The whole thing na-aga. But the one onye chọrọ ifu ya from this angle. Onye ọbụla chọrọ ka anyị kwete n'ihe ndị eze nwaanyị kwuru, eze nwaanyị anyị ma na onwere ihe ha pasịta. Nke ahụ ị na-eme na-emechi ya ike. Hapụ onye ọbụla ka onye ọbụla nọrọ with his or her own belief. Asị ndị Catholic Church si gịnị bụ okwukwe? Okwukwe bụ onyinye mmụọ Chukwu ji eme ọgọ, nke na-enyere anyị aka ikwelenụ ghara ịtụ uche ọbụla na ihe ọbụla Chineke egosina. Ihe ekweta nke gị chọ ka m kwetakwa na nke gị. Ndị eze nwaanyị, unu channel unu effort unu energy unu to another thing dị very special. N'ụtụtụ Ebuka Obi, abalị Ebuka Obi, efife Ebuka Obi, Reverend Father Mbaka this, prophet Chukwuka dibia. Onye nke a just wepụta nnọọ time ya na stage ndị mmadụ with about Father Mbaka and Ebuka Obi. Prophet Chukwuka dibia, Father Mbaka he will not respond to you. Chukwuka dibia, Father Mbaka will be the last person that will respond to you. Because unu niile bụ ndị eriri. Ụfọdụ n'ime unu na-eme ihe omenala, mana fu tight ahụ a na-ekwu maka ya, unu na-condemn ndị ụfọdụ pastor na ndị church. Mata ya si ezi aka ọ na-anata, a na-ebutere ya onyinye, ha ncha ọwụghọ tight. Gwa m mmadụ one gịnwa bụ prophet Chukwuka dibia zugo n'akwụkwọ. Father Mbaka is the only priest. Ọ na-emecha ọgọ were last card ya mee ọgọ. Nwa na onwelo, nwunye ọnụlọ. But go and check how many students ọ na-akwụrụ ụgwọ school fees. Check how many widows ọ na-akwụ ụgwọ every month. Check how many youth employ ọ na-akwụ ha salary every month. Tell me how many man of God that can do it in Nigeria, or have done it before, or has done it, or have still doing it, or still on it now. I want to know how many of them. Maka prophet Chukwuka dibia na-akparị Mbaka ego niile ha na-enye onyinye Mbaka ojiri ya agba private jet. O ji na-enyere ụmụ ogbenye aka. That is why njisi come rain come shine, Mbaka and prophet and the evangelist Ebuka Obi be the only. And when another person, let the person come, I want to see the person. How many of you get problem gbakuru pastor gonyere gị aka? Ị nwere issue gbakuru pastor enye gị sam ị ga na-agụ. Ọ sị gị je gụwa sam. Ka na-ekwuzi okwu ụfọdụ ndị fada. How many of them can come out say yes? Na onye do otu a n'ọnya zuru ya student one do otu a na ya na-akwụrụ ha ụgwọ akwụkwọ ka ifukwa n'eziokwu ka ikwuo ya. Tokwanụ na ihe ọma bịarụ n'ala Igbo. Reverend Father Ejike Mbaka and Evangelist Ebuka Obi bụkwa gift Chineke nyere ala Igbo. Ka anyị kenekwa Chukwu n'ihe ọma Chukwu mere anyị. Eze nwaanyị unu niile afụshidala ebe unu nọ. Unu kwụsakwa n'ihe ahụ na-eme, ndị eriri ka na-ego unu ntị. Onye ọbụla baa uyo.
Evangelist Ebuka Obi go private jet today. Ogoya. Reverend Father Mbaka si no chi 100 private jets today oya agboya. But all those things are not his problem. Problem ya buka oye sinyelu umu ogbenye aka. Problem ya buka oye si kwolu ndi widows kwolu ndi widows egugwu no zo mu ana akwụkwọ. Onya wu problem ya. Private jet abro problem ya. Ngwa all these rich pastors, I don't want to mention any of them. Hancha about the private jets. Do you have access to them? But every Sunday they get to kuleba enye ha gift. Then always onye kunu kwesi ndi kunu kwesi support na eme ihe dị mma. Una asị ha mba. Na abarakataba. Chukwu melu na ebele. Ka ina bata ihe ọma na Ndi Igbo. Reverend Father Mbaka and Evangelist Ebuka Obi bụ gift Chineke nyere anyị. Ikwero na Christ mụnwa kwelu. Ina agọ mmụọ gọlụ mmụọ gị gawa. Adịrọ m against mmụọ ịgọga. Ina emeze nwanyị Mary agama. Hapụ anyị nwakwe na Jesus Christ dị. Anyị kwela ada anyị kwesịrị ike. Anyị nwakwe na Blessed Virgin Mary. Anyị kwela ada anyị kwesịrị ike. When ihe pute ya. You can't even change our fate. You don't have that power to force us to start worshiping only with you, or not possible. When you know this, you know peace. I can say start posting. I saw your video the other time. You said Mbaka is the only man of God, and now when you are posting Ebuka Obi, that Ebuka Obi, but you might be Salah. He sent the message again. I still stand on my word. Mbaka is the only man of God. Chukwuboji alolo. Yes. Ekenekwa m Igbo niile asị m ebe isi na-enecha video kabarụ subscribe ọla ya. Bela notification gị ka isole na-enweta notification mgbe ọbụla I post video ọfụ. Kabakwa na adị follow na Facebook na subscribe kwan na channel anyị maka na anyị na-afụkwa aka olu na isi na ya dịla Igbo niile mma. Biko ebe ọbụla na-enweta video kabarụ tụsa ya ka onye ọzọ solo gị fee efu. Onwezikwa ihe ọzọ ịchọ ikwu. Tila ya na comment section. Na ka na afụkwa na comment unu. Anyị na-agụkwa, anyị na-reply kwan. Anyị na-asị biko video anụ nwa bụ video ndị ihe ọma na-amasị. Biko tụsa ya ka ndị ọzọ ndị ihe ọma na-adịkwa mma soli gị na-eneke n'ihe ọwa kọsọ ọbụghị oge ọbụla ajọ news nke a dị mma chie ya ka onye ọzọ folo ekenecha m Igbo niile ka anyị nwee na mgbe ọzọ ndị be anyị.